Israel kama na nwunye ya a na-akpọ Asịa nwunye ya maka Asịa amụghị nwa nwunye ya sị ndị nsekọta ọ dịghị mma ka onye atọ ka ha dịkwa ọzọ ihe a wee gbagwoju ya anya na-agbata mmadụ ịkpọtara oge ọbụla anyị na-adị ọgwụcha so before you know it ozi ekwu bekee na Moses bụ onye Ijipt dị mmanụ so onwezi onye si n'ime obodo na-aga obodo wee bịa wọja arọtụnụ min akụsal madinati yasa enwezi nwoke si na akụkụ obodo wee bịazie na-aga ngwa ngwa ya na nke Moses ọcha ya Musa ewu Moses innal mala'a ya'tamiduna ndị kansụl ndị Ijipt ọ bụ ndị kansụl nke Fero a na-akpa nkata na ha chọrọ igbu takwuru dị mina pụọ n'obodo a ọsọ pụọ n'obodo a takwuru dị mina ya kpatara Moses wee hapụ obodo Ijipt wee kọwazi n'obodo Midian ego ọ gara asị abụọ hụrụ ụmụ abụọ anyị ndị na-achọ ka ha nye ụmụ anụmanụ ha mmiri kama na ụlọ ya ndị ọzọ na-ebe ahụ na-eji nke ha ndị na ha bụ na-enye ha mmiri ndị na ha bụ ụmụ agbọghọ anyị ha adịghị ike dịka ndị ọzọ bụ ndị okorobịa ha wee gara n'aga na-eche ka ndị a doche ka ha bịa nye ụmụ anụmanụ nri then Moses wee bịakwasị ha n'ọnọdụ ahụ ya kpatara Moses ji wee nyere ha aka Olimesi asị ha wee gwa papa ha ihe mere papa ha wee gwazi Moses ọ bịa nọrọ na be Moses wee gbabasị na be papa ụmụ agbọghọ oge ọ nọchara afọ iri papa ya wee nyezie ya otu n'ime ha ka ọnụ dọkịta ka anyị oge ọ nọchara afọ iri ahụ o weezie chọwazie ịlaghachi na Ijipt ahụ oge ọ nọ tụwa na ugwu nke tụwa ka Chineke kpọrọ ya sha na-aga ahụrụ mgbe di nwere ya kpọrọ ya na-agwa ya so ịnnaga n'ezie bilwa ịnọrọ nka kọrọ mmadụ nke gịnị ọtụwadị bilwadị nneka bilwadị tụkantas na ọtụtụ dị nsọ a na-akpọ gịnị tụwa ebe ahụ Chineke wee sị nye ya osisi a ịzụ ahụ bila ahụ gaa na nke Fero innahu tagala n'ihi na Fero gafere oke ọkpụl alaka ila an tazakka oge gara na nke gwa ya Yes, sir. Yes, sir.